Sometimes I just can't get to wrap my head around some of the things you Africans do, Igbos to be precise. It just looks as if you guys are not being true to your identity. You're not being true to yourselves. Because why on earth would an Igbo welundudu maọbụ ngaji na-eli akpụ? Ke gịnị jisikwana wee mee na a na-eme oyibo nwa? Nya, ekwenụ m mmiri aka m. Akpụ ma apịele pịta nne n'okpoko sulu n'oe n'ode kie kwa ka o si wee gaa silili welele na akpịrị ka unu ji ngaji maọbụ ndụdụ wee na-eli igbu onwe gị onye Igbo. Kedu ka unu si enodegi eme ojili ndụdụ maọbụ ngaji nye ịma pịta nnọọ nne n'okpoko ịma mpịta nnọọ nne n'okpoko sulu n'obe mgbada igwelu ngaji ịkọla ya ka o si agbado n'amịrị. Unu na-anwakwa ọgwụ maka na mụnwa bụ Chisom ejekọrọ m eme iri nji wee towe n'ala Igbo. Ejinubem anya m na-abụ fụ ndị okenye anyị ebe ha ji ngaji maọbụ ndụdụ wee na-eli akpụ. Anyị bụ ndị Igbo, akpụ na ofe bụ nri anyị, nri eji mmanụ ndị be anyị, ma ofe onugbu ma ofe ọra. Aka ka anyị jikwa na-eri ya. Kedu ka unu sizi na-akpọdo ihe niile isi n'ala? Have you ever seen a Chinese use something else other than their chopsticks for their noodles or ramen, whatever they call it? Mana nke unu mba, unu maka oyibo anụnwa ka n'isi. Chakwara unu mebiri onwe unu n'oyibo. Mewanụ, ọkwa na ọka isi mụta mewekwe, mana mụnwa a na-agwa gị nọ aka ka m meji na-apịrị ya nwoke. Nụkwa m ka o esi wee na-agbado m na-apịrị ma ọ na na-apịrị nwale ya na ha. Unu na-anwa ọkwajisi na ike. Ọ bụ m onye Igbo. Ela ka isi eme. Nya na-abanye n'ụdị nka.